Igbo bụ Igbo, ekene m ụnụ. Afa m bụ Nnia Nwodo. Ọ bụ mụ ka unu ziri ozi dịka President General Ọhaneze Ndị Igbo. Ana m achọ ka m chetara unu na nrọpụta anyị ga-arọpụta nwanne echi maka onye ga-achị obodo Naijiria dị mkpa rinne. Ọ dị mkpa maka na o nwere ike ịgbanwe ndụ ndị be anyị niile. Oge Ọkpara na Azikiwe na-achị, mgbe ndị ọcha ranyere ọchịchị n'aka anyị, iwu eji achị obodo a bụ ka onye ọbụla nwere onwe ya, akụ na ụba dị na be ya ka ọ bụrụ nke ya. Mmanụ izizi egwuta na Naijiria na Oloibiri, ọ bụ Eastern Regional Government nke anyị na ụmụnne anyị bụ ndị mba mmiri nwe bụ ndị gwupụtara ya. Eastern Regional Government bụ gọọmenti na-aga n'iru na Naijiria karịa gọọmenti niile nwe. Ọ bụ ya bụ ụzọ lụọ mahadum na Nsụka, ọ bụ ya bụ ụzọ lụọ cement factory na Nkalagu, ọ bụ ya bụ ụzọ lụọ Crittall Hope and Doors na Port Harcourt, ọ bụ ya bụ ụzọ lụọ Michelin tires, ọ bụ ya bụ ụzọ lụọ rubber plantations na Calabar, ọ bụ ya bụ ụzọ mebe efere nkụwa na akụwa. O nwere nwatakịrị maara akwụkwọ na-enwere ike ije akwụkwọ, o nwere scholarship eji azụ ogbenye na azụ ọgaranya. Sọsọ ife ọ na-achọ n'aka ya bụ ịma akwụkwọ. Ewe meri anyị n'agha, emebie iwu afọ si na federal gọọmenti Naijiria nwezi mmanụ a na-egwute be anyị, fa nwe coal a na-egwute be anyị, fa nwe nnu a na-egwute be anyị, fa nwe gas dị na be anyị, fa nwe lead dị na be anyị. O nwenụrụ mgbe a sịrị anyị tụọ vootu maka ya bụ iwu. Ọ bụ ndị army nọkọba wee mee ya oge emeriri anyị n'anya. Ụmụ anyị nọ na army eriro nne mgbe emeri ya. O nwere onye kwuru onu anyị. Anyị wee gbanye aka, anyị na ndị Afenifere, anyị na ndị PANDEF, anyị na ndị Middle Belt na ndị Northern Elders Forum, si na anyị ga-achọ onye ga-achị anyị ga-ekweta na restructuring ka akụ na ụba chiata n'aka anyị. Anyị wee chọtara ya bụ onye na Atiku Abubakar. O kweta na ya banye na gọọmenti na ga-agbanwe ya bụ iwu, wee were nwa afọ anyị bụ Professor Ben Nwabueze wee mee committee ga-atụli ya ilulo ka a ga-esi wee mee ya bụ ife wee gaba agaba. Ife anyị na-anụtara n'ọgụ anyị nweta ya na-alụ ọma asụ unu. Ife na-eme ka njọ unu bụ onye ọbụla kpọọ onye ọrụ pụta tinyere nwoke a akwụkwọ. Onye na-asị unu apụta na tụọ vootu, ọ gịnị bụ alụ ya? Alụ ya bụ ka onye na-achị ka nọdụ ọnọdụzi, ọ na-emegbu anyị ka o si emegbu anyị, ma ọ bụ onye ga-ewin win zie ka ọ ghara inwe na akwụkwọ ndị Igbo dị na ya, ka a sị na anyị soro ya, anyị ga-apụta n'uju. Onye na-asị unu na onye na-achịnụ sịrị anyị na ndị niile ọ na-arọ n'ọkwa na ya rọnyere ndị be anyị nọọsọ ndị maara ife ka a na-arọta ife. Ọ bụ na Igbo niile amarọzi n'ife gbọọ unu, mana ndị Igbo nọ na be anyị register dị 10 million. Unu mana ndị Igbo bi n'ugwu Awụsa dị 11.6 million, ma ndị register n'imefe akarị 6 million. Unu mana ndị Igbo register na Lagos dị 2.4 million. Ọ bụ anyị nwe vootu a, ọ bụ onye anyị tụnyere ga-eje. Kunienụ, egwu atụ na unu na onye dalugo na na ekpere ụgwọ ọzọ na-adazi ọzọ. Ife megoro anyị, ọ bụrụ na oyibo asị ha na he that is down needs fear no fall, mana ndị mụrụ anyị gwara anyị na ada ekwuru mgbagbu ghara ọgụ. Nke emegoro anyị erigo nne, mana ọgụ anyị ga-anụ kịta bụ ọgụ alụ, ọgụ anyị ga-eji vootu anyị wee mee. Gabanụ n'iru, jeenụ tinye akwụkwọ a ka ụmụ anyị wee marụ na anyị nụrụ ọgụ mgbe iru ọgụ chere anyị. Ibe anyị, ekene m unu. Ka onye nwe anyị Jesu Kristi dubu unu n'ije unu ga-eje, ka mmeri wee bụrụ nke anyị. Ekene m unu.